Igbo anyị abịa Igbo class wow ndị be anyị mma na ekene m unu taa mma ewetela unu ọlụ na mba UK ọlụ gịnị ọlụ nkụzi na-enie teaching in UK unu fulu logie unu fulia unu gaa na unu kliki ebe na-acha blue ede sign up iklikie sign up ihe afụzi ihe niile ị kwesịrị ịma ibido ibrowse anya ime apply ọ bụ ọrụ na mba UK kedu ndị a na-akpọ ndị mee sayensị ọ bụ ndị mee sayensị and teknọlọji ọ bụrụ na ime sayensị maths languages ma asụsụ Igbo sokwu na ya asụsụ ọbụla ịma asụ o so na ya ndị mere asụsụ gbakọtabana kedu ihe unu ga-eme kpọọ unu ndị niile na-akụzi nkụzi unu ma the well-trained NCE BSc in teaching ndị nwere qualification ndị nwere experience ọ bụ fa ka a na-achọ anyị sịrị na anyị ga na-abịa na-ewetala ụlọ ọdịmma ndị Igbo ka ọ dịrị ndị Igbo na mma ụmụnne ka anyị lụsibe ọlụ ike anyị na-ayọ unu nkwado unu shia ihe anyị ya show anyị love non-UK teachers unu flia maka a na-abụ mwetachi ihe si ka nshi ya na comment section ọtụtụ na-asị na fada afụ ya ọbịa na-ewute m na-echekedo ihe mmemme ka unu wee nwee ike na-afụ ya ka anya nwee ike na-afụzue ka onye ọbụla nwee ike na-elite elele dị n'ihe wee sị mma na-egosi unu nye na skrin na-enye na skrin unu afụ gị were anya gị wee kpọrọ anya akamụ were ọnụ gị wee kpọrọ onye akamụ unu fulia non-UK teachers ọ bụ ndị mee sayensị ime sayensị ị na-akụzi any type of science more technology more languages bi ebe a unu afụ gị Igbo abagokwe na ụlọ ebe ahụ ọkwa anyị gwara unu ka anyị sụba n'asụsụ anyị sụọ asụsụ anyị wee mụta oyibo ọ bụrụ advantage ka ezi ka anyị si ga-etufu asụsụ anyị ụmụnne ọdụọkwanịnị mma ọkwa otego ndị ayọ unu ka anyị ghara ịtụpụnụ nke anyị ka anyị welini nke anyị kpọrọ ihe ka anyị ghara iji nke anyị kpọrọ mkpọkọrọ onye na-agụ Igbo asị eji Igbo eji ebe ejigolo Igbo bịaba United Kingdom kedu gị imeli Igbo na NCE menye na BSc bụrụ qualified teacher wee nwee experience a na-akpọ gị ebe a ọnụlụnụ ka ala ibie ka unu si ga-eme unu ga-eje kpọba ndị ọzọ ndị nkụzi niile tagị bafa ebe a tagị anya ebe a meelu nwanne gị ihe ọma ịmala ihe gosie nwanne gị izochi n'ihe ahụ maka ọbalị nwoke ọbalị nwaanyị olutu dibịa olutu akpa afịa ụmụnne ịbụrụ onye nkụzi eshia ihe ọ bụgodo ịnọ ịyara benefit na ịbụrụ onye nkụzi nwanne gị onye Igbo ọbụla bụ onye nkụzi nweta ya ọ bụ nwanne gị ọ bụ anyị bụ Igbo Class World aha m bụ Lọlọ Nneka Ijelenze ọ bụ na mba United Kingdom ka m si na-ewetala unu ozi ọma na-enwenegelie n'ala Igbo kedu aka ọlụ anyị na-epromote Igbo language and culture ọdịnala asụsụ Igbo na-enye get international qualified teacher status ifulia just search ya teaching in UK dives ya into it unu afugologi ị na-abanye ọ na-asagheteli gị idebe ike ị na-agụ ịgụcha ịchịkọ infọmeshọn ibido ọtụtụ n'ime ndị be anyị enwetego ọlụ a ịmara fee n'elu ndị si m Igbo anyị abịalutego m abịalute m na Greenwich ịkụzi nkụzi abịalute m na Louisiana ịkụzi nkụzi abịalute m na Birmingham nkụzi nekwe m na m abịago ọtụtụ ndị be anyị one akafa si akpọ m na fonu na fa abịago na-eni kọntaktị ka o juru ebe a ka ọ ghasa how teachers can apply for international relocation payment even na ya akwụ gị ụgwọ ma ị relocate ya ụmụnne ịmala ihe ọma ị ga-emela ụmụ nwanne gị kesaa anya ka ị na-ekesi ya ka anya na-afụkwa ya ka ọ ga-abalị ndị ọzọ onwe onye na-apịba anyị ọ ndụ n'ebe anyị fatufu kifa hello is it the neighbor hello
ndị be anyị si na fatufuki biko apịa si meghelifa. Ndị be anyị unu ewe n'iwe. Anyị na-ewetelu unu ọdịmma ndị Igbo. Ndị be anyị si na fatufuki Adaobi apịa unu bịa na-emeghe ka anyị lụsibe ọrụ ike. Bụọ nwa gị afọ Igbo ma kụzieli ya asụsụ gị. Ya bụ ọ ga-amasị asụsụ gị wee mụta oyibo. Ọ ga-amụta ya n'ụlọ akwụkwọ ka ekwe n'isi na ị na-akụzili ese oyibo ọ bụla onye oyibo. Ọ bụ ịtụfu agbụrụ gị, ọ bụ ikpochapụ agbụrụ gị. Anyị na-eme na amara maka anyị ghara imezie kịta. Akwa a na-achọzi ndị na-akụzi languages, ndị mmeli Igbo ọmaka eme n'ofe ọkụrụ ifuru na ọ baala unu uru. Kedu ifa pụtabanị tag ya fa ebe a. Tag ịmalụ nwanne gị ma oyi gị nwaanyị, tag anya ma oyi gị nwoke, tag anya. Ihe a bụ maka ọrụ nkụzi. Ọrụ nkụzi na-ebe na mba UK, mba United Kingdom. Na-kọntaktị fa iwere ihe a tinye na ya browser. Maka ndị na-asị kedu link na-eni link ka ọ na-aga. Ịtaipụli ya nya bụ screenshot onye ichisa anya ka isi ga-enweta ya bụ screenshot vidio ma ọ na-aga screenshot ọnya screenshot zi anya ọ dịzie in form of the photo ichisa anya ịkọpili ihe ịchọ ịkọpi. So oge kedu link agago ụmụnne ka ọ dịrị ndị Igbo na mma. Igbo klaasị apụtago ka ọ dịrị ndị Igbo na mma. Ihe ọbụla anyị fụrụ dị mma anyị ga na-ewepụtali ya unu maka ọdịmma ndị Igbo. Ọnụlụ ube nwanne agba n'ọsọ onye agha na nwanne. Kedu ihe ịma o nwere ihe ịma ị na-ezo izozi na nwanne m maka ọ bala onye agbata obi gị, ọ bagokweli gị na onwe gị. Onye agbata obi gị nweta ihe ikuku ya ga na-ekuse gị. Nwanne gị nweta ihe ikuku ya ga na-ekuse gị. Ya bụ isi na ka imechiche so nke gị ka ịrapụ nwanne gị. Ndị Igbo bụ onye agha na nwanne fa. Ọ bụ ya ka Igbo Class World ji pụta si na ihe anyị ga na-eme ụmụ nwanne anyị. Kedu nke iji wee pụta? Kedu maka ihe iji wee pụta n'ihu akwụkwọ? Ị na-emekwa ka ọ na-aga n'anya aga ka ị na-ejeso ntị ọkpọ mgba ka asịrị ka ọ mmebi afa mmadụ mmebi afa nwa, ka ọ wayo ka ọ wele nke elie m ego ewere nke elire m ego. Ị na-eme ihe ikwụba aka ọtọ maka na aka gị agbago ọ na-backfire kwa. Ọ na-backfire. Teach in England if you train outside UK. Ọ bụ na webụsaịtị a ka mba wee na-akọpịpụtachala unu ihe ndị a ka unu fịa na ọ bụ real, ọ dị genuine. Ọ bụ anyị bụ ndị na we dey here na United Kingdom na-ewetala unu real original thing. Ihe bụ kpọkọpị na oyoyo. Ọ bịa ka anyị na-ewetelu unu. Anyị ama nnọkọta wetelu unu ihe adịrọ mma si unu mere. Nke dị mma ka anyị ga na-ewetelu unu. Anyị fụ ndị ejenti na-asị unu gaba ebe adịrọ mma, anyị ga-arụ unu ka egbe. Anyị ga-asị shu ja. Anyị ga-asị unu emekwene, anyị ga-asị unu ejekwene. Mana anyị si unu jee n'ihe. Anyị si unu mee ihe, mee n'ihe. Ọ bụ ọdịmma ndị Igbo. Ọ bụ maka gịnị ọdịmma ndị Igbo ka Igbo Class World ji pụta. Anyị bụ Igbo Class World, ndị na-akwalite omenala na asụsụ Igbo. Anyị na-akụzikwa ihe na Zoom. Jekwenụ na Facebook anyị akpọkwa Igbo Class World. O nwekwa 1 and 2. O nwe nke nwee yellow logo, nwekwa nke nwee blue logo. Ebe a bụ Igbo anyị abịa. Anyị na-eme matchmaker ebe a, ịnụ di na nwunye. Ndị be anyị chee na aka ghọla anyị ga na-ewetele unu ihe ọma na-abịalute. Facebook na-abụ na-emezi ka a ghara ịfụ anyị. Ịma ihe ị ga na-eme ịbịa na search, ịpụtara online ozugbo search ya Igbo anyị abịa, ịbịa ịkọmentị ishi ya. Maka ọ bụ na sign up na ọ bụ na o nwee ihe ịchọ mme ime nye ebe a. So ịbịakwara search ya bụ na ifu anyị. Facebook na-ebupụchezi ndị na-abịa ewenyite mmụọ anyị elu. Ụmụnne wenyiteni mmụọ anyị elu. Shianụ vidio,
shianụ vidio wenyiteni mmụọ anyị enu, zukọna anyị obi nwanne, zukọna anyị obi nwanne. Ngwa ka emesịanụ, ndewonu ndewonu, ka ọ dịla unu na mma.